Development ekene m unu kene mmụọ na-emere unu ife na mmụọ unu na-emere ife si nke onye chiri ya zelu ma nze zere ibe ya asị m welu na ọnụ mmalụ nọ m ọ ife amalụ me nwa eze efu na mba na-akpọkọ unu tata bụ eke wee sị na ọ nwere ọmalịcha nkụzi m chọrọ inye tata bụ eke wee sị biko dịka m na-enye nkụzi ya biko anọkwa m entitled nke m ekputeghị biko onye ya agbazi m ọnụ gbazie m si ịma na mmụọ bụ ama amacha amacha wee yọkwa anụ ya bụ nnukwu mmụọ anyị ji maka ya wee nọrọ n'obi abụọ udo ka ọ tụzikwa na anyị dosikwa na anyị ụzọ anyị eji wee mezukwa anụ ya bụ ife anyị kpekọrịtara na nkwa bụ idozi udo niile dị n'ala Igbo ka m bịakwa. So ụmụnne m dịka unu na-efolo gbasalụ ekpele nna anyị bụkwanụ onye mara ife ya esi okwu bụrụkwa nnukwu aka ji ọfọ gbasalụ aja ọgbara ụmụ udosi biko ka anyị chụọnụ ya bụ aja ahụ gbara aka na ba ndosikwa n'ụlọ ọnwa wee dosikwa n'ụlọ oge ọ ya pụta ọnwa ife dịka ndosiri ụlọ ya yesterday bụ 16 n'abalị yesterday ka m nwa bụ ife amalụ m efọrọ ya bụ ọnwa ka ọ bụziri full moon ife na-akọwa bụrụ important onye ọbụla bụ onye ụmụ udo ma mmụọ ma mmadụ ma mmụọ ịmalụ important aja anyị kwesịrị ị na-agba ya na ịmalụkwanụ days of the moon ana Igbo dịka anyị malitere njem a biko ka anyị malitere njem a malite na ya ọnụ si onye aha bana nwanne ya ka m bịakwa. So abịa na mbido okwu m ngwanụ ụmụnne m ṅachanụ ntị ka ngwa ụlọ ife mmụtalụ na ya bụ ọnwa ihe ya na obere ifekwanụ nchọkwa na ịkụzi mana mmụọ bụ ama amacha amacha mana dịka aka m ililo m si wee dị mma akụzikwa n'ọnụ oke mmatakwanụ ya na oke njikwa n'aka m wee sọfụọ which is ife ndị Igbo kpọrọ reality eji m aka m wee study ya wee bịa na njikọta okwu m ife nghọtalụ so nọ ife a nghọtalụ na aka m chọrọ ịkụziri ọnụ ngwa hụchanụ ntị ka m bịa na mbụ onye ọbụla bụ nwafọ Igbo mana ife kalenda Igbo nwere bụ 13 month ka anyị nwere mana nke ndị oyibo dere 12 mana Igbo niile abịa na Igbo ife anyị nwere bụ 13 months so abịa na that 13 months ka m bịakwa. So ụmụnne m dịka aka mmiri m si wee dị ya na mbọsị nyere announcement ya na mbọsị ndosiri unu ya bụ ọnwa that day bụ on 3 ka ọnwa pụtara mana ụnụ mana ọnwa na-apụta n'izizi na ọ na-abụ ọnwa ntekele ife mmiri n'ọnwa ntekele ya bụ ọnwa na-abụ ntekele o wee jizie nwayọọ nwayọọ wee bụwezie obubu aka oyi ebukatazie wee until na ọ bụrụzie ife ndị oyibo kpọrọ full moon. Deeti ya bụ ọnwa bidoro na side ma ebe a South Africa bụ 3 Disemba Chukwu wee nye aka nna anyị bụ onye mara ife ya esi okwu wee dịka ọ kpọlitere m n'ọla wee sị na ife adịkwana important ịkụziri ya ụmụ udo so m nwa na onwe m wee chekibe ya bụ ọnwa because echekibugo m ya before o wee bụrụ na ya bụ ọnwa bidoro na 3 Disemba wee bube ọntịrị n'oluo 16 na 16 bụ nyaa ya bụ Sọnde afọm ya bụ ọnwa na mgbede mana dịka anyị si ebi ndụ anụ ahụ wete ndụ mmụọ ededekwalụ m n'ụla bụ elekere bụ 12 wee nene ya bụ ọnwa wee na-afụ ya bụ ọnwa ka ọ bụ n'ihu m zuo bụrụ ofu bụrụ data ọnwa ihe akpọrọ ya mana olukwalụ 3 o'clock nje cheki enene afọzi m ya bụ ọnwa ọ bụrụ na ya bụ ọnwa mere ife ndị oyibo na-akpọ oziri m onwe ya disapia akwa fọm ya kedu ife na-akọwa wee bụrụ ka m bịakwa ife nnụ na-akọ wee bụrụ ọntere ka ya bụ ọnwa bidoro ka ebido fụwa ya bụ ọnwa dee n'oluo 16 o wee zuo full moon bụ 13 days ụnụ mana 13 month ka Igbo kalenda bụ so n'ọda 13 month ka o zuru o wee bụrụ accurate ka o si wee bụrụ that calendar month mana o nwere ife a na-akpọ cycling mana na that cycling ọnwa ka days of the week Igbo ji wee dele abịa na days of the week Igbo ụnụ mana ife anyị nwere bụ 4 days in a week anyị enweghị
7 days in a week. Ife anyị nwere bụ 4 days in a week. Then abịa na that 4 days in a week bụ Eke, Oye, Afọ, Nkwọ, Nwaneze na anya kọnọfụ cycling ya. Cycling ya bụ that the same 16th. Among ka mmeskọwara ya. Cycling ya bụ that the same 16th bụ 4 days in a week. Ngwa ka anyị kọọ 4 days in a week ọnụ ka m bịakwanụ. Ngwanụ mgbe anyị gụrụ 4 days in a week ọnụ bụ Eke, Oye, Afọ, Nkwọ. Ọ bụrụ na one week anyị agụkwa Eke, Oye, Afọ, Nkwọ. Ọ bụrụ na 2 week anyị agụkwa Eke, Oye, Afọ, Nkwọ. Ọ bụrụ na 3 week anyị agụkwa Eke, Oye, Afọ, Nkwọ. Ọ bụrụ 4 week. That 4 week ọ bụzi calculate anyị akọnụmalụ ọnọdụ. Ọnọdụ bụ 16th. Ntọda 16th ka full moon ji wee pụta. Onye ọbụla bụ onye ụmụde sie ngọ ife mkpụrụ ọ lawabakwa ụla n'abalị tata as long as na weather dị mma ya na ọ ya afọ that full moon ọ aja ya bụ ọnwa ihe m na-ekwu okwu ya ọ pụtagokwa. Then important ọzọkwa m chọrọ ịkụziri ọnụ okwu buru ibu mana ọ ka ngwa oke m nwere ike ikwu ife m chọrọ ikwukwa bụrụ gbasalụ kelu aja anyị na-anata n'ọnwa kele important ọ dị n'omenala Igbo ka ebe a na important gị nwa bụ onye ụmụdo kwesịrị ịma marụ ka esi agụ full moon ọnụ. Onye ọbụla bụ nwa afọ Igbo bụ onye omenala ị kwesịrị ị na-agụrụ kalenda ndị ọcha ị na-agụrụkwa nke ndị Igbo which is not very easy. Akụzigoro m ụnụ ya kịta na iwere uche ị na-agụrụ kalenda ndị ọcha ị na-agụrụ nke Igbo because nke Igbo nwere ife niile o represented. Ka m bịakwa abịa n'ọnwa bụ full moon bụ ọnwa Ife unu na-anyụ na-atụ na tata bụkwanụ Eke. Kedu ife a na-akpọ ya na omenala Igbo? Tata bụ mbido ọnwa Ife Eke. Ọnwa Ife Eke bụrụ isi ụbọchị anyị abịagokwanụ ọnwa Ife Eke. Enwere ka anyị si echeta ọnwa niile dị n'ala Igbo. Enwere ọnwa Ife Eke nwee ọnwa ana nwee ọnwa Oye nwee ọnwa Elilimji and so on. O buru ibu ndị ife niile a ndị Gboo debela ife niile aka dị kama na ife niile a na-akwadozi n'ana. Biko onye ọbụla bụ nwa onye ụmụudo ka dịka anyị na-achụ ego ka anyị na-astọdikwa ọnwa wee were ohere a wee na-asị onye ọbụla bụ onye ụmụudo ịnwekwana ife chọrọ ịjụ ma ejụọ m mana ife m na-akọwa bụ isiokwu m bụ ọnwa nwechalụ ife elele anyị nwa bụ ụmụ Igbo na-eritecha n'ife niile a merụ ndị Gboo ji wee debe ife niile o wee ka dịkwa otu o si wee dị. Anyị akpọlitekwa ife niile a mmụọ niile ya bụ ọnwa niile a wee bidokwa mara ka anyị esi wee bidokwa wee tikpana ya na agenda anyị bụ n'obi bụ idozi mmụọ niile dị n'ala Igbo. Dịka anyị bara ọnwa Ife Eke onye ọbụla bụ sikriti ọzọ m chọrọ ịbụ ụnụ bụ onye ọbụla bụ ezigbo onye omenala bụrụkwa na ezigbo onye ọdịnala. Mbọsị ọbụla ọnwa pụtalụ stọdie ya denụ onwe ife ọbụla ị chọrọ ịnalụ Chukwu Okike kekwa n'Igbo chi ụmụ Igbo niile dee ife niile ị chọrọ ịnalụ chi okike. Ị na-edide ife niile a n'akwụkwọ gụba ọnwa ọnụ ị na-agụ ọnwa ọnụ welu anya gị welu uche gị na-agụ ọnwa ọnụ ka uchichi ọbụla ị na-agụ ọnwa ọnụ iwelu kwụzie wee na-emediteti wee na-astọdi ife ọbụla bikos onye ọbụla bụ nwa onye ụmụudo every month ọbụla ekwesịrị ị na-anụ akụkọ isi ọma n'isi gị. Onye ọbụla bụ onye ụmụudo every month ekwesịrị ị na-anụ akụkọ isi ọma n'isi gị as long as na ị na-astọdi ọnwa mmadụ days of the moon ị na-astọdi ya. Amaghị m ka m mesikọwara ụnụ ife a mana ife m na-ekwu bụ as long as na ị na-astọdi ọnwa until olu full moon ị ya afụrịrị amala ị ya anata ị ya afụrịrị nnukwu amala bara ụba ị ya anata na ọ bụ ọ dị mmadụ sọvụrụ gị ya kama na gị nwa ji aka gị wee sọvụrụ ya onwe gị. Ọ dị very important merụ ndị bụ dibịa wete ndị na-apratisi winch wete ife niile a amagbado ife niile a wee were ya wee na-akpagbu ndị mmadụ mana dịka udo si wee pụta bụ ihe anyị amụnyekwa n'ihe na ana Igbo ya n'ụwa niile gbaa gburugburu. Ọkwanụ ka anyị si bido na-eketa na ọkwanụ na-aka ihe esi wee nwekwanụ mmeri na-esi njedebe ọgwụkwanụ ka ọha m n'ọnụ ụmụudo development ekene m ụnụ wee sị onye afọrọ tata ka afọkwana ya echi.